ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ m ihe niile, Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye ọ bụla ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụla ya bụ ọka aka. Ụbọchị ene ka anyị na-etuga eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ. Ndị gboo wee tụọ oge ebighị ebi, onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ na nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla nke anyị onwe anyị bụ n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na okwu nsọ gị na-adịgị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọbịa nwere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkụ wee na-arịọ gị na-asị, lekwa ude nke anyị na-asụ n'akwa nke anyị na-ebe ka o metụta gị n'obi. Onye nwe m na Chineke nna nke igwe, biko dịka isi wee napụta ụmụ gị n'ọbụ n'Ijipt bụ otu ọgbọ wezuga ụmụ gị bụ ndị Biafra mgbodo ekwensu bụ zuu nke mmadụ dị ndụ kere. Anyị wee na-aja gị mma, na-asị gị n'ime ọnọdụ anyị na anyị ga-ekele ha nsọ gị, wee nye gị nsọpụrụ ụtọ na ịja mma mgbe niile, n'ihi na anyị enweghị chi ọzọ ewezuga gị. Anyị onwe anyị anaghị efe arụsị. Ọbịa mere iji wee na-agọzi nsọmụkwụ anyị niile. Ọbịa mere IPOB ji wee gbaa mgbọrọgwụ n'ụwa niile. Anyị anaghị atụ egwu mmadụ dị ndụ. Anyị wee na-eto gị eze ebube dị ngọzi, sị gị biko gbatara anyị ọsọ enyemaka. Ọ bụ naanị gị bụ onye anyị na-efe nwanyị bụ isi ala nye ka i wee napụta ndị gị n'ọbụ nke ekwensu. Anyị wee na-enye gị ofe na nsọpụrụ na ịja mma, na-asị lekwa ka ndị iro anyị niile ka kasị wee baa ha ọnụ, ha wee daa hapụghị ikonye ọzọ. Obodo ekwensu bụ zu ala ọkwa n'ihi eze ebube dị ngọzi. Anyị onwe anyị bụ ụmụ gị wee na-akpọkọ ha nsọ gị, na-asị na enweghị chi ọzọ ewezuga gị. Anyị wee na-aja gị mma, wee na-eto gị, na-asị onye kere ihe niile kere eke mana nwere onye kere na otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile site n'ebighị ebi mara ebi ka a na-arịọ gị. Ise. You are welcome back to this very program. Okay, I agbapụ ya ọsọ. My name again still remain Onyebuchi Nwashigburobi, known as the Great Seer or the Sea of the Sea. Mmọnwụ ndị iro, onye ji ogwugwu ya kwere udo. Kuluo obi gị ka I focus on this very program anyị bịara. Enwekwana ume nluapụ. There is a woman called Nneka Lolo Chimezie or Lolo Nneakwuna Uchechi. Ịma nke na-asụ na agba tọọchị ahụ ụzọ. Ọ bịara ịbịa confuse unu with guy woman. Mana onwe onye na-gwara nwaanyị a na-ebughị guy aga America. Na ịgaruo America, o nwere even guy ọbụla i butere wee gaa dị a, iruo dị ịhụ ndị otu gị. Now, this particular woman have told us a lot of things, which all of them are conflicting. For ndị na-ama ha ihe a na-akpọ conflicting statement. Ọ na ọ dị ikwuo ihe tata echi na ihe a dị bad, echi ya ha ga-esi na ọ dị good. Ọ ikwuo na asịrị gị na nke a mee nke a, echi ahụ ise ha na onye asị gị mee nke a, sa ha gị na ọ bụ nke aha na ọ sị gị mee nke ọzọ. It is conflicting statements. Now, anyị abịaga lee, agara m on Facebook today, ịma kamgbe a nlafere YouTube. Facebook unu bụ ebe bụ my home. Ana m echetekava imezi Facebook. Even ime Facebook na-agba m aka ekpe. So agaziri m Facebook wee na-ahụ ihe na-trend na Facebook. O wee ghọọ na ndị mmadụ don't compile the woman fuck up, put on social media. Ọya ihe abịa gbapụniri ya ọsọ ka unu hụ. Ndị na-ege nwaanyị a ntị, biko na ụtụkọta na ego kpọrọ na ị ga-esa ike ya. If after you finish watching her conflicting statements, ọya ihe agbapụ ya ọsọ. Ọ sị, the same woman that is saying Nnamdi should put IPOB organization in order from prison. Okay, ka anyị ga bido n'ishi. Kwuosio ibido this thing na isi mbido. Lolo Nneka Chimezie pụtara gwa anyị publicly that on the military na-egbu isi ndị niile a na-egbu n'ala Igbo. Na ya omeni investigation. Ịma mgbe ọ ta-achọ ịrịbata iji Mazi Nnamdi ka na-eri anyị mugu. Ọ pụtara unu chetara broadcast ọ na-eme na ya omeni investigation na ndị niile a na-egbu n'ala Igbo. Ihe a na-asị na ndị ESN na IPOB na-egbu na ọ bụ nwee ndị IPOB aka ha nọ n'ime ya. Na ndị na-egbu ihe a niile a na-egbu n'ala Igbo bụ ndị amị. Wee na-asị na ya ọbara ndị amị dịka ha si egbu ehuku wee na-emebi
na-ebibi ndị be anyị na ya ọbara ndị amị mba mgbe ya ọ confrontara ha n'ọlụ. Ama m ka unu ka na-echetekwe unu ka na-echete mgbe ọ kọrọ anyị ụdịrị akụkọ a na-akụ ulu odo ahụ ka igere nke tọrọ Biati. The same woman mahara U-turn si na ọ Maazị Nnamdi Kanu chịpụtachiri ihe na-egbu ndị niile a na-egbu egbu n'ala Igbo, na ọ Maazị Nnamdi Kanu họrọ ndị na-egbu ihe niile a na-egbu egbu n'ala Igbo. Ọkwa the same person gwara anyị na after her investigation na ya ọ gaa n'ọlụ ga everywhere, gaa nke a na-aga aga de nke a na-ede ede wee baa too many office wee gwa ya na ọ ndị amị na-egbu ihe niile a na-egbu egbu n'ala Igbo. Ọ bịara famine ndị ha na DOS a na-achọ ka unu tụọ ego in disguise of Eastern Security Network, mana ha chọrọ ibido farm. Anụkwana m ha kọrọ rice ego ya makwa ma o nwekwara mgbe egwuru IPOB wayo kọọ tomato ego niile ahụ nye ma ebe ọ lara. That same woman pụtahara nke ikpete maazụ a wee sio na ọ Maazị Nnamdi Kanu na-egbu ihe niile a na-egbu egbu. The same woman pụtakwara agwana m unu conflicting statement one ọkwa. That same woman wee gbapụta Maazị Nnamdi Kanu cannot lead IPOB from inside prison. Maazị Nnamdi Kanu cannot lead the DOS bụ nke a bụrụ nke ọzọ, they should be able to lead. Na ya gara Sokoto na security no there dị too much that Maazị Nnamdi Kanu cannot lead without ndị DSS or ndị prison knowing what Maazị Nnamdi Kanu is saying, and therefore ndị DOS should take over. Ọ na-arụ ọnụ ya ghọrọ propaganda, a na-akụ ya ya ghọrọ ekwe. They were taking their propaganda everywhere. This same woman was telling you that Maazị Nnamdi Kanu cannot lead from inside prison. Okay? That is the same woman ahụ ahara na ọ na-arụ ọnụ propaganda. Maazị Nnamdi Kanu, put your house in order. Maazị Nnamdi Kanu wants to destroy IPOB. Maazị Nnamdi Kanu nke a, Maazị Nnamdi Kanu nke ọzọ. Maazị Nnamdi Kanu should put his house in order. Maazị Nnamdi Kanu should do this. Maazị Nnamdi Kanu, ọkwa that same woman ọkwa ya. The person gwara gị na Maazị Nnamdi Kanu cannot lead from inside prison. Na ya o mechaa na every investigation wee hụ security nọ na Sokoto. The woman told you that there is enough security in Sokoto prison. And therefore anything that Maazị Nnamdi Kanu will write or do will come out in agent. Now, ọkwa the same woman sa ha Maazị Nnamdi Kanu ya put house in order. Amanum house nke ọ sị na ọman lead from prison. Ka nke ọ sị na security dị too much. Ka nke ọ sị na ihe ọbụla Maazị Nnamdi Kanu ya ewepụta nke a ya eme na nke ọzọ. I get confused. Ịma these very people. Ọ bụrụ na ijide onwe gị aka, ihe aba n'ime confusion ụmụnne m. Itinye onwe gị na gbagharịa. Even sometimes ị na-ajụkwa onwe gị ma isi ọ dịkwa gị mma. Ị na-anụkwa ihe a ndị a na-ekwu ọfụma because they will use jakwuruja confuse ogi ilere. They will use jakpuruja confuse ogi ilere. This same woman pụtara social media na-aba na social media na-asị, oh Maazị Nnamdi Kanu tinye your house in order. Amanụ m from ebe from Sokoto. Now, unu chetere the time this very woman bidoro sịba, oh, after her investigation na ya chọpụtara na ndị Nigerian government created autopilot. That is at the beginning of mgbe ọ chọrọ ịyịba ara. Ịma ara nwere different stages. Na ndị Nigerian government created autopilot and Simon Ekpa. Na ha created autopilot and Simon Ekpa to destroy ala Igbo. And make sure that Maazị Nnamdi Kanu did not come out. Na ya ọgba na tọọchị gaa ihe niile a na-aga aga. Maka nke ọbụla o kwuru ya sị gị na ya ọgbara tọọchị. Nke ọbụla ya o kwuru ya sị gị na ya ọgara ihe niile a na-aga aga. Ọ sị gị that all her findings is that Nigerian government created Simon Ekpa an autopilot to destroy ala Igbo. Unu na-awụrụ ya aka gbada. Bịazienụ bịa gerenu nke tọrọ Biati. That same woman sị ahazigo
Mazi Nnamdi Kanu created autopilot. And the Mazi Simon Ekpa. No longer Nigerian government to destroy IPOB and make sure that Mazi Nnamdi Kanu did not come out. That na yoga na ba touch. Mecha investigation niile all the good in the investigation. I am a investigation. I did him good in the investigation. Please share this very program and hit the like button. All the good in the investigation. And all gachani investigation niile na eme. Bacha touch niile na agba. We chọpụta non the Nigerian government created Mazi Simon Ekpa. We create autopilot in order to make sure that Mazi Nnamdi Kanu never come out. In order to make sure that they destroy IPOB and Mazi Nnamdi Kanu. That same woman no gwazigi. No, Mazi Nnamdi Kanu created autopilot, created Simon Ekpa in order to destroy IPOB. Na juzi. Anama aghọta na agaghị eme ngwa ngwa kpọrọ nwaanyị agaba psychiatric ka mgbe ọ gbadara ahịa wọsọ dị na-eme aghọta ha mgbe ọbụla ọ na-conflict onwe ọ gwakwara unu na this 100 men Mazi Nnamdi Kanu created bụ another autopilot to destroy IPOB. Ọ sị gị na another autopilot to destroy IPOB. Mgbe na-ajụ Mazi Simon Ekpa, ndị jeje testify against Mazi Simon Ekpa in Finland. Ndị ọ na-support. Elezi who created who. Ndị gara testify against Mazi Simon Ekpa on the side of Nigerian government. Ndị ọ na-support. So you know whom she is and know whom she is supporting. Ndị Nigerian government ụmụnne m. Mana ịhụrụ, be it as it may. Freedom ọ ya bịarịrị na mmezu. Irregardless or irrespective of what they do. I nọ na last dondokredo freedom. Onye ọbụla eburu na nke ikpete maazụ aka nke efuru. Onye ọbụla nwaanyị a, I wonder ndị gechara redio Biafra pụtaziri na-ege nwaanyị punk. Ọ Mazi Nnamdi Kanu na-ekwu okwu nwaanyị punk a na-atabi ọnụ nke di ya nọ na nga na-ekwu. Nwaanyị punk jidi ya eme ihe nkere nke ọchị na-ekwu. Okay. Di ya nọ na nga ọ chọghị ịchụ di ya nke nọ na nga mana ọ Mazi Nnamdi Kanu ka ọ sịkwa anyị na ọ bịara ịchụ ka ọ ya eshi apụta and ọ ya apụta ma ndị nke nọ na nga. Ị nwere strength ịchụ ka Mazi pụta na nga and ịchụ ụdị nke gị ka ọ pụta na nga. Ka anyị na-agakwanụ. This same woman gwakwara anyị na ya gara Sokoto prison to ask Mazi Nnamdi Kanu which IPOB, which body in IPOB that people should rely on. And Mazi Nnamdi Kanu told her, no DOS. That is the same woman telling us again that Mazi Nnamdi Kanu wants to destroy DOS for his own personal property. The same woman, conflict of words. Now, if she did not have hope in Mazi Nnamdi Kanu, why is she going to ask him, which body in IPOB should people rally around? Ọ gara pụtagwa anyị na Mazi Nnamdi Kanu, ihe Mazi Nnamdi Kanu Sarajevo, everybody should listen to DOS, but not sack the DOS like Chike Dozie unu. Austin agba anyị unu. Keke nke na-ara nwunye mmadụ. Ọkwa na ọgụ ha lụrụ ọnụ ha na ọyịya nwaanyị kọrọ with married woman ka nọ wee mara na ọ na-ara nwunye mmadụ. Ọkwa mgbe ha lụrụ ọgụ pụta social media. Ọ bụghị Chinasa nwe oshi unu, ọ Chike Dozie unu nke na-egbu anụ na-achụọla ndị a kamgbe 2022. Mazi Nnamdi Kanu gwara di ya. But na brainchild ya bụ DOS, na ọ DOS ka yo were to rally around for the freedom.
DOS abụkwa nke Chinasa Nworu, ọbụkwa nke Chike Edozi ụnọ, ọbụkwa nke Austin Agbanye, ọbụkwa nke ndị oshi ndị a achụrụ achụ. Ọkwa the same woman pụtara sai na ya ọ gara aga ajụ Maazị Nnamdi Kanu ndị aya na-eso. Ọ sị ya na ọ DOS. That is the same person telling us again na DOS, Maazị Nnamdi Kanu wants to destroy DOS for his personal gain and the IPOB bụ Maazị Nnamdi Kanu's personal family business. The same woman. The same woman. Ọkwa that same woman gwara anyị na ya ole n'anya n'ala Igbo na naanị Maazị Nnamdi Kanu kwudoshiri ike bụ the only Igbo man ọ ya beat her hand on her chest and say na ọ naanị ya kwudoro ishiri ike na freedom. Anyị na-achọ na akwa na Maazị Nnamdi Kanu n'elu kwa ya n'ala. Ọ sị na ya ọma mbitere. Ọkwa dị same woman gwara anyị ihe a, anyị ajụkwa ya. Akọbara anyị ụmụ ihe a niile, kọchara anyị datụ na Maazị Nnamdi Kanu na onye Igbo ọbụla nwee obi na Maazị Nnamdi Kanu na only Maazị Nnamdi Kanu ya enweta freedom. Ọkwa dị same woman pụtaziri na-agwa unu that Maazị Nnamdi Kanu is destroying IPOB for his own freedom to be released. Ọkwa onye enu gwara anyị na akwa na n'elu kwa ya n'ala kwechaa ya nkwa ego. He refused. This same woman na-ekwuzi na Maazị Nnamdi Kanu ji Biafra eme family business. And na Maazị Nnamdi Kanu gwa ụmụnne ya ka ha si na Biafra wepụ aka because Ejiofọ achụrụ achụ anaghịzi enweta ọrụ. Nobody is calling Ejiofọ. Kamgbe achụrụ Ejiofọ, mmadụ ole kpọgoro for representation. Icheta Ejiofọ obi, even Femi Fani-Kayode ọ na-represent bụ Femi Fani-Kayode agbatee n'aka ebe ọ nọ. American Wonder. Ọkwa ọsọ unu na-agba tọọchị, agba nanụ m tọọchị. Ịma ha fili na ọnụnanụ ha ma agba tọọchị. Ha ma na tọọchị nke m bụ wee bịa bụ street light ọ ihe nji. Street light ụmụnne m. So, this young woman pụtara hara so unu IPOB is not a family business. You don't have to bring your family business into IPOB. It's not a family business. That is the same woman gaga mee nke that Akwila nke a na-akpọ Maazị Nnamdi Kanu's ex-wife nke ọ na-akpọ Uchechi concerning her family matter. Bringing family affair into the business, into IPOB again. Akwa onye na-etiri unu, IPOB is not a family matter. It is not a family matter. Why must Maazị Nnamdi Kanu bring his family matter into IPOB? It is not a family matter, but the same woman brought a family matter into IPOB. What does that tell you? Kulu kwenu down. Una aṅụ na ngwọ ka nkwụ na-abịa ihe ejiri ya obere obere na-eshi m oru onye kulu down tobinye ya azụ. Nwa Shigburobi. You know the people that packaged this woman and brought her did not also package the propaganda very well. That is the reason why they are having conflict of interest in their propaganda. Onye abụrụ na-akọ inyo na-aga n'elu, onye a na-akọ inyo na-aga n'ala. They are confused, definitely confused, vehemently confused, and spiritually confused. What confusion does not do, what confusion cannot do, does not exist. But let me tell you people where they have problem. We the legitimate Biafrans. Aya akwụna ha ishi anya. Mee ha otiwere gị obere anya ahụhụ ụzọ. They are now confused. And I would tell you people, they cannot win. Now, the writer of this article, because article niile ngoro, ihe a na-abụ ihe edere edo ka nna agụ, did not come from me. But this well article, the writer articulated it. Ọ bụkwa nke article Obi or articulated Obi. No. Maka ndị mere articulated Obi na-agbazi article mgba.
Atiku na-agba Obi mgba, but two of them will be articulated Obi. Not that particular one. The people that articulated this very fact, ha nwere ọgụgụ isi. Ile ha anya na forehead, ha nwere ọgụgụ isi. Ịpụtara gwa anyị na Nigerian government created Simon Ekpa in order to destroy IPOB movement and make sure that Mazi Nnamdi Kanu is never released. And I can share your video. Now, so, Lolo Nneakwuna have released, this and that. Una man ihe a na-eme bụ rob Peter to pay Paul. Ka no propaganda against Mazi Nnamdi Kanu, Mazi Simon Ekpa in order to prosecute Mazi Nnamdi Kanu. But Mazi Simon Ekpa always say, it is not because of me. When you see them talking, their main agenda is to fight Mazi Nnamdi Kanu. Mazi Simon Ekpa have always said it. Now, many of you will see him as a prophet because he have said all of these things. That when you see them talking, you will think that they love Mazi Nnamdi Kanu. No. He said that they want Mazi Nnamdi Kanu to buy. And because he is a stumbling block to their agenda, that is the reason why they wanted him, Mazi Simon Ekpa, to buy so that they can move to Mazi Nnamdi Kanu. Show me one thing that these individuals have always tell you, that they have not conflicted. IPOB is not a family organization. It's not a family business. Mazi Nnamdi Kanu, stop bringing your family business to this thing. But you went and interviewed Uchechi. On IPOB matter, you interviewed her family style, her family lifestyle, her family here, trying to download all the biography of the family on social media. But you told us it's not a family organization. But you brought a family, Aquila. I told you people since 2022. Now, those of you who said, oh, stop. I love the way that Darlington, as he dey hot, Prince Darlington, was saying that, oh, he doesn't want to believe the things that they were saying. And if Uchechi did not respond these people attacking Mazi Nnamdi Kanu, then he will not respect Uchechi. I love the fact, what I saw many years ago, I am the only one who came out on this social media telling you people, when everybody was forming posh, I told you people that live and direct, Uchechi have sold her husband. It's not a rocket science. If your woman start misbehaving, then know that she have sold out. When your woman start downgrading herself, then know that she have sold out. It's not a rocket science. It is not a rocket science. It is something everybody monitor the activities of this woman. Onye ọbụla kpọrọ Mazi Nnamdi Kanu ka egbuo ya, you will see her, she will go to the person's platform and tell you that onye abụ original nwa Chineke. Asari Dokuba, Ogara. Okpontunu Agụ, Ogara. Kedihan, the entire DOS body and this one, ọ na-agacha, na ọha nwa bụ original ụmụ Chineke. Anyị nwa na onwe anyị na-akpọtụnube Mazi Nnamdi Kanu iyi, na-achọbeghị ka egbuo ya. Anyị nwa bụ octoparasite, anyị nwa bụ frontal and back lobed. Ịpụtazi na-ajụ onwe gị, where did she stand? Her activities, her bad lifestyle is a testimonial that she stands to buy Mazi. She stands to where they will buy Mazi. She stands with whomever that will buy Mazi. She stands with whomsoever that support the buying of Mazi. That is the only place that she stands. And we have exposed her
and her lọlọ imi ezi. Ịma that day, ọ nọ na-emere unu sisi na ọ na-afọmụrụ unu posh. Na-eli imbe. Imbe na-afọmụ posh. Na-eli imbe na-afọmụ posh. But it is well. Ihe a bụ freedom. Onye gba ọsọ, onye je kata ghara nke o jere eje laa n'isi. Onye ọbụla gbara ọsọ, onye ọbụla rahụrụ ụra n'ije a, eburu egbe. Ịrahụ ụra my brother, ya eburu egbe gị. N'ihi na anaghị arahụ ụra n'ọrụ a. Aha m ka bụkwa Mazi, onye bụ Chinwashigburuobi. The only thing I na-preach kwa ebe a nọ bụkwa nothing but the undiluted truth, and the reason why nji agwa unu ihe a bụ Chukwu okike abịam is the only one, the creator of heaven and earth. Ọ ya nwa bụ the only one ya reward anyị in all that we do on social media, in and out of social media. Only God Almighty will reward whatever you do. And what can you do? Make sure that all your activities are genuine. Make sure that you say the truth. Make sure that you say the truth and stand on the truth. That's the only thing. Ọ bụrụkwa ma ị na-agba onwe gị mgbe ị na-conflict wars with yourself, you are lying to yourself. And we must make sure that we preach nothing but the undiluted truth. Maka at the end of the day, Elohim's name will be praised. From me, from here. From the temple of the great sea, onye omena amara na nke ikpete mazụ a. Share this very program. And good afternoon from here, please.